Ndewonu ndị be anyị, ekene m unu. Igbo anyị abịanụ. Igbo Class World mma mmanụ. Taa ụbọchị dị mma, mụ na ezinụlọ m anyị ncha na-aga afịa. Mma akọrọ unu maka ime njem n'ala Dutch. Germany bụ Dutch, Holland bụ Dutch. Ndị Igbo bụkwa ndị Dutch kwa. Dutch bụ ndị obodo dị mma mara mma na-emebe ọfụma. Ị nwekwa ike ịkpọ Germany Dutchland, Holland ị ga-akpọ nkwu ya Dutchland. Onye Holland even o nwere afọ atọ nke so gị ịkpọ ọnya, inwe ike ịkpọ Holland ala nsọ, inwe ike ịkpọkwa ya na Netherland, nwekwa ike ịkpọ ọnya Dutchland. Fancha niile bụ Dutchland, na-ekwe Germany na Holland na Germany na Holland. Fana bụ obodo na-emebe ọfụma nke ukwuu. Ya bụ mmadụ pụọ ebe ahụ, ọ ga-ekwe n'isi tinye aka n'obi si apụ m mba ma mma. Ndị nwe obodo ebe ahụ na-enekote ndị citizen fe anya. Ịga ebe ahụ ịma regret ya, ị ga na-aṅụrị. Ya bụ ịchọ ịga fa bụ obodo fụkwala asụsụ fa n'anya. Ị nwekwa ike ịga ebe ahụ je gụọ akwụkwọ. Ọ bụrụ sọ na mba Eliza ka a na-abịa agụ akwụkwọ, ị ga-aganwu ebe ahụ ga gụọ akwụkwọ. Ya bụ akwụkwọ dị iche iche nke a na-agụkarị na Holland. Ndị be anyị na-abịa agụkebe bụ physiotherapy. Physiotherapy bụkwa kọọsụ mara mma a na-abịakebe agụ ebe ahụ. Ma ọ bụ asụsụ na Germany ofu ihe ahụkwa. So ndị be anyị jikwa ya abịa ọfụma. Ụmụ nwaanyị anụkwa di ndị dife jikwefa akpọtafa. O nwere ike ụkwụ esichebere dife ike fa enwetebere akwụkwọ ọfụma fa ewekwela ịbịa mụọ asụsụ maọbụ physiotherapy wee bịa na mba Dutch ya. Dutch na-aba Holland na Germany, fana-abụ bụ Dutch na-ekwe Germany na-ekwe Holland na-ekwe Germany na-ekwe Holland. Ihe ejiwu nkwụ baa maọbụ welu moto baa. So fana-abụ bụkwa Dutchland ahụ. So eji ngụ akwụkwọ dị iche iche abịakwu ya. Mana ị ga-amụ obere asụsụ n'ala be anyị. Fa bụ mba furu asụsụ fa n'anya nke ukwuu. Ịmụ obere asụsụ fa nke ndị ọta akara iji gaa na ekwugheli ọnụ bịa nkịtị. Ịmago ọfịa kwa arụ kom bụkwa kom n'onu Dutch kwa kom, mana ọkee ka eji supelzi kom nke fa. So ịbịa mụ obere asụsụ ahụ, ịkwado nwetakwa ma proof of fund ma onye ga-ịmago ga-azụ ga akaụntụ ọ dịkwa mma nka ịmago ka esikwa eme mbịa gụọ akwụkwọ. Ụfọdụ na-abụ obele oge maọbụ ịmago ụfọdụ na-abịa ịgụ 1 year maọbụ 6 months maọbụ ịmago ụmụ ihe maọbụ 1 year ijiri bata ịgụchakwanye n'ọrụ. Ụfọdụ na-agụ kata kwụsị. Ụmụ nwaanyị difa kpọta ka fa bịa join afa. Ụfọdụ na-aga agụkatazịa atụba ime mụba nwa, ike agwụfa fa atụbazịa si ime mụba nwa na-edobe ezinụlọ anya. Mana ijisi ike gụchakwa anya, ọ na-adị mma iwelie enwetakwa ọrụ ịlụba ezigbo ọrụ. Mana sofiye na-afịaba ndị be anyị arụ bụ asụsụ. Ịma ịbịa mụ asụsụ na nka na-afịaba arụ, mana at least a na-afụkwa ndị mụrụ ya mụti ọfụma. So bịa ndị be anyị na-alụcha ma doctors ma nurses na Dutchland na Germany ya na Holland. Ndị tinyelu uchu wee mụọ asụsụ. Mana ịmagonu, mana ọ bụrụ na ike mmụọ asụsụ adịrọ gị, ya ka eji abịa mba Eliza ya bụ UK, US, Canada. Ma ọ bụrụ na mmụọ asụsụ ị na-anya fụ na mmụọ asụsụ ike ya adịrọ gị, ọnya ka eji agakarị UK, US, Canada, Australia. Kịta anyị nọ na mba Eliza, mana anyị anọbugo na Dutchland maka anyị bụ ụmụ Dutch. Ọ bụ ụmụ Dutch ka anyị bụ bido n'ala Igbo. Ndị Dutch ndị dị sekụl, ndị fụlụ onwe fa n'anya. Ọ bụ ya ka anyị ji bịa na-ewetele unu ihe ndị a ka unu na-atụnye ma na-agbakọ. Nwetazi onye ga-enye gị invitation, ọ dịkwa mma o. Anyị ejebego ọfọzi obele, anyị alitugo n'ụgbọ ka anyị bazia na Lewisham market. Ọ bụ ya unu n'anya unu fụ oke nwa ka Adaobi ya na papa nnekwu na dadi anyị ka fa na-aga nke fa. Ifu ọfa ka fa na-aga, oke nwa gba azụ.
anya ndị be onye nze ọ nọ n'azụ na-abịa ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike n'ebe dadi anyị nọ n'azụ ma dị obi ma oke nwa ọ na-abịa anyị niile pụrụ apụ mbọsị nke taa ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha ka anyị elubego ndị Igbo were nweta ọdịnala ha. Hey Chimo na-abịanụ ndị be onye nze na-abịanụ ndị be onye nze na-aganụ anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha ka anyị Lewisham anyị ekene unu wowowowowe ebe ebu Lewisham Lewisham ụlọ na-adịkarịa bido Elephant and Castle ụlọ anara adịzi mana ebe a 4 bedroom na-adịrị ya na Lewisham wee gbadabazie ịchọ inweta 4 bedroom ịgbadataba ebe a ka anyị lụsi bọọlụ ike n'enyi anyị elutego na Audi n'ebe anyị ga-eje kịta Audi chai unu ga-echelu tupu unu baba anyị abalutego ka ebidozie egobe ihe Adaobi gotekwe tomato chọọnụ tomato gote papa nnekwu bali n'ime ihe chọọnụ tomato gote tomato maka achọrọ m mme salad anyị abatago n'afịa my number 1 thing bụ tomato mma ejecho tomato gotegodi ebe tomato achenjila ọnọdụ na tomato ebe mana nke ebu mma ọ dị mma ka ebe daa dị anyị ka anyị wụghalịa ka ebe unu nọ eji m tomato abịa bute na ihe anyị ka m wunye na-enye chee ka m wunye papa nnekwu n'ebe ụmụ ya gotekwa Weetabix ka m chọọ Weetabix nke ahụ dịkwa mma nye ya agịdịgba welie na Weetabix wetekwa Weetabix na-enye weta papa ị chọrọ gụ weta onye na-eli ọ bụrụ na ị nara eli wetela onye na-eli jee chọọ pasta sauce ebe a bụrụ shọpụ anyị na-abịa mgbe niile ya ka anyị ji achọghali ihe niile maka ihe niile nwere ebe ọ na-adị kedu ebe unu na-aga jee weta pasta sauce weten pasta sauce ọdụ ọkwa ebe a nwụ ebe bụ ụmụ ihe a na-etinyeche na ịmago ketchup na mayonnaise na ndị otu sobe na Adaobi jee chọrọ ya
ọ bụrụ ebe ahụ unu agazina ụmụaka chighe n'azụ Ebube Chukwu ọ dị ebe ahụ oke ọ dịkwa ka ị maara ebe ọ na-adị mekwa anya ụmụazị maara ebe ọ na-adị ka isi mara ebe ọ na-adị papa ka m nwakwalụ ma ọkwụ ya o rooted nature organic unu ga-eje chọda dị mana bombi nke a nwere season ya nkịtụ na mawesi nka mma nke wa na-etinye onions na iwe na ya jee chọọ ọnụ nke wee nwere egotegodi nke ịhụrụ maka bifo anyị jee nekwe nke agịdịgba na-eweta ne nke ọ na-eweta nene ma ọdụmma wetekwuo mmụọ jee zụkọ agịdịgba ka o weta mọtụ maka anyị nwee pasta papa nnekwu sobebe jebe Germany ka Adaobi gosi unu ebe o weta unu wetekwuo mọtụ pasta nnekwu gaba ka anyị jee weta pasta sauce gaba zukie oke nwa abịa meghe akpa Obinna meghe akpa na imeghe akpa ịlụzi ebe dadi ime onye ọbụla na-ego ihe dị ya mkpa mụnwa na-egokwe nke m igoro nke gị onye ọbụla egocha elu nke ọ dị egwu onye ọbụla chọba nke ya onye chọba nke ya ọbụla ajọ mmadụ onye na-achọ nke ya ọbụla ajọ mmadụ mba enwe ihe m na-achọ dị m mkpa na kichin ihe njiga na-asachanata m ịmaga ihe dị ka bọtụlụ ihe dị nnarụ ihe dị nnarụ nwere na-asachanata ya like ịkwọ ihe na blender ị ga-etinye brọsh ahụ mana ọ dịrọ na shọpụ anyị na-achọ kịta ka m na-achọkwa nke dị m mkpa ebe a na-egote nri nkịta na enyi inwe nkịta ịbịa na-egoteli ekpe akpa ala Igbo mana ihe niile ebu nri nkịta nekwenye ihe ebu nri nkịta from A to Z nri nkịta ịrụ ọkpụkpụ nkịta na ọkpụkpụ nkịta inwe nkịta ihe akwụ ya agụ nke ebu nri nwamba nke ebukwa nri nwamba wee tụọ n'ala ebe o nwetara m akpa rice nwamba nwetara m akpa rice n'ebe dị anyị achọ igote chips gotewe n chips mụ nwa ihe mma anyị ya bụ ihe kichin ka mma anyị ihe kichin mana ụmụaka bịara ha na-egolu chips abịakwara na-egolu sọ chips mụnwa ihe mma bụkwara ihe kichin ka mma ọ bụkwasị ya bụ ihe mma ihe kichin ka mma agịdịgba ka ihe bụ ihe ahụ unu na-ene n'ebe ahụ ọ bụ gịnị ibe wait eji eme exercise ka sports unu dọbakwu ya biko dọba na ebe unu si butie dọba na ya dadị oye ka ị na-achọ iwe dị alọ ịga na-enye ka ụma n'anya ka ịma ma ị ga-abụchata nke ahụ dịkwa mma ọ dị mma gotie ọ dị ezigbo alọ
Ọdụ anụ kara aka. Na-enye. Papa ihe akwa evunye. Ọ ya agbachikwa gị aka. Ọkwa isi buru ihe buru iwe taa, buru iwe papa. Buru ihe. Oke nwa ọgụ ga-eyuzuzi nke ahụ. Nke Igbo itinyela ọgụ ga-eyuzu. Ka ihe ọzọ bụ ka anyị go. Daddy, biki. Mama pe me go chiri kenya poto troli o ko la patia. Ke troli o. Mama fie ba o. Je patia papa. Je pata. Gaba je pata troli ani. Gaba je patia. Gaba woso. Papa gaba. Ya. Ifugi ebe ji asị si abịazina na ndị mbịara kalizi ndị nwe obodo. Ị na-anya unufu na ndị mbịara kali ndị nwe obodo. Ya bụ ọ na-asị si abịazina. Nene. Kedu ebe ndị be anyị nọ? Tukazi. Unu nekwa anya unufu na njin. Chee ka anyị chọọ dị anyị. Njin na-alụzi ọlụ karịa mmadụ. Mgbe mbụ mmadụ na-alụcha ebe a niile. Mmadụ na-alụ ebe a niile mana kịta unu n'anya njin ga-akwụ ụgwọ. Njin anyị na-achọzikwu daadị anyị achọ. O Chimo, ka ebe anyị si ga-achọkwanụba wee gaba. Anyị eme isikwe ụzọ ebe a na-afịali delu nka. Kekwe n'ebe a nọkwanụ. Na papa nnekwu yina. Papa nnekwu ka ebe daadị anyị. Anyị afọ ọzọkwaba anyị ga-agaba na kashi. Anyị shiyolu ụzọ. Anyị niile shiyolu ụzọ. Chineke. Ịhụlụba. Ịpụ na anyị ebe ha gazila azụ. Ndị gazila azụ biko. Ha gara azụ. Unu gakata iru gawazi azụ. Anyị na-achọ unu ebe a na-akwụ ụgwọ. Anyị mana unu gara azụ. Obinna, iwe anyị ejugokwe o. Kedu ice cream anyị jikwa maka ya bịaba. Kedu nke unu ga-eweta? Mee na ọsọ rọlụ nke unu chọ. Unu emeghị ọsọ a ya arọchakwa ya maka anwụ na-ekesi ike. Onye na-achọ nke ọkpọdozi isi na ana wee na-achọ. Unu arọtakwa njiri aka m rọlụ nke nchọ. Nke edu mma. Na anya chee ka m rọtala unu. Nke edu mma. Palụ nke papa na-enye nke edu mma. Nke edu mma. Nekwa ọzọ dị ebe. Nke kamela dịkwa mma. Papa iwetakwa na iwe adịrọ mma biko. Nke edu mma. Tofi test. Nke papa. Mmadụ a na-agbazi tiketi na ice cream. Chineke. Na-enye papa na-enye. Nke vanilla anụ. Ọ bụrụ nke ahụ papa, ọ bụrụ nke ahụ. Anyị egotechaga ice cream. Ọ bụrụ na igoro ọsịsọ ọ ya akwụkwa. Maka ahụ na-eke ilu ebe a na-ele ice cream a na-agbazi ya tiketi. Chineke. Nekwa ebe banụ. Adaobi ka iri na-abịakwa back. Ka iri na-abịakwa mme.
Kiri na-abịa. Kiri na-achọkwa. Anyị abịakwa ọzọ ebe ahụ. We are closing till number 3. Please proceed to the next available till. Dear customers, we are opening till number 1 for you. Please begin to. Kwụsị na line. Ka m kwụsị na line, unu pụtazịa. Kwụsị na line na-eche. Maka anyị egochego. Ịkwụọ na line a kịta. Isi ịkwụọ na line a. Iluo machine, iburu iwe edelie. Self checkout, cash and card. Ọ bụ ihe edeni ya. Self checkout. Machine ilu 10 na ebe ahụ. Ilu ejiri aka gị na-ama nshin ya na-ama nshin. Ijiri aka gị kwụọ ụgwọ. Inwe ike tie cash ma ọ bụ itie card. Wee kwụọ ụgwọ. Mgbe mbụ ọ bụ mmadụ na-alụ ọlụ bido ebe ahụ luo bido n'isi ebe a bido n'isi mgbada mmadụ na-alụ ọlụ kịta emechiche gị machine na-alụsi ọlụ n'obodo oyibo machine so onwe mgbe ọ ga-eluzie ọ bụ machine ka a ga na-emezi employ mmadụ ama mmezi mmadụ employ mana ka o si na-edu mmadụ na-emekwa operate ifuru ị na-anya ihe afụkwa onye ga na-asị ga na-enelu anya maka mmadụ ya nọrọ machine ga-emes up maka machine abụrụ mmadụ chacha so mmadụ ya nọrọ nso ọ ga-emes up so mmadụ dịkwa mkpa na-etinyego mmiri na-enye bi ice cream amadum hey n'afa nna na nwa na mmụọ nsọ amen chukwu gọzie nri n'afa Jesu amen n'afa nna na nwa na mmụọ nsọ nekwa aka nri na aka ekpe maka gịnị ndị ụta unu ndị ụta ndị be anyị bịa nilie nri o papi iwe ọkpụkpụ iwe ftie tie ka m bịa nri oke nwa pata obe ka m ekwu olu papa nnekwu na-elie a na-arịali ọ na-esu papa nnekwu biko ikwu ọkpụkpụ iwofu iwe nri gị nke gị obe gị bụ ikwu ka etieli ọ bụrụ ị na-asa gị ọnụ ịlaikili egwusi mmadụ na one na-eli papa nnekwu si na-egwusi ọgbọnọ ka ọ chọ ọgbọnọ ya na oke nwa na-apata oke nwa hey Chineke weta ihe eji adọkwasị ya maka ọkụ ọ ga-agba tebụl weta ihe eji adọkwasị nri na-enye chili na-enye weta ngaji ụlọ agha ekwe ke emebi na o mebiri papa liwe nri gị biko liwe nri gị ne papa nnekwu ne cheli oke nwa weta afele gị ka nkụ ekwu ugbo obe ọkụ dụkwa ya ọfụma ọ dị ụvanwọm ọkụ ya ụmụ ọmụlụri nne ị na-elikwa ijili nwayọ maka ọgba agha ọkụ ị na-eli iji nwayọ oke nwa laikiri ọgbụrụ Adaobi laikiri egwusi ya na agịdịgba emiksi m nke m emiksi ịhụrụ ya ọgbọnọ na ọkụrọ na egwusi ọ nke m na-eli hey kedu mmiri ndị egwu ka anyị na-anọ ọchafuzi oke nwa anyị anatago anyị esigo arịa nata anyị na-elizi nri maka na ha agụụ ji onye ọbụla papa ihe elibe nri
You also. Oh, wait, really also, Papa. Ndewo. Adanna. Kedi na eligwe nkede. This carefully. Adanna olile egusi. Kedi ka isi bia. Mama say, unu. Wow. Ndewo. Chai, Adanna lipuli nli ofuma o. Kedi onwe icho ngwa ndi Igbo. I like muffin salad more than muffin but then cake. Oh, you like salad number 1. Yes. Nyabu nke mbụ na mbụ. Mana egusi ilachacha anya. Nyabu na like kwalia. Ndewo. Oke mwadal kedi. Ina elikwe? Kezin li. Avo kwani. Papi ilicha ga ilicha. Ila ikilia. Ke ga gwa ndị Igbo. Iya si oyibo. Oyibo ni. Oke nwa ka ibi ikwulu ime ọkwa ibi na-ekwu ọdụ karịrị ili na atọ. Ka ebe ga-agwa ndị Igbo. Gwa ndị Igbo okwu. Ngili Igbo. Mba o. Kwụsị ịsụlụ ụmụ gị oyibo. Anyị achọkwa ngili Igbo cha. Anyị achọrọ ya. Anyị achọrọ ngili Igbo. Anyị achọrọ ngili Igbo. Anyị chọrọ Igbo. Ngwan sifa ka emesịa. Nya ila ikilobi iji licheche enye uchacha afili. Ituru gacha onions ka ituru gacha zina. Na efele ka ogini ka azụ. Azụ okpo nkụ. Oke nwa.